Book, akwụkwọ. Book, akwụkwọ. Vegetables, akwụkwọ nri. Vegetables, akwụkwọ nri. Read your book. Gụọ akwụkwọ gị. Read your book. Gụọ akwụkwọ gị. Study your book. Mụọ akwụkwọ gị. Study, mụọ. Read, gụọ. Study, mụọ. Read, gụọ. So study your book. Gụọ. Sorry, study your book. Mụọ akwụkwọ gị. Mụọ akwụkwọ gị. Read your book. Gụọ akwụkwọ gị. Read your book. Gụọ akwụkwọ gị. Okay. I want to eat vegetables. Achọrọ m iri akwụkwọ nri. I want to eat vegetables. Achọrọ m iri akwụkwọ nri. Vegetables, akwụkwọ nri. Vegetables, akwụkwọ nri. Ka emesịa. Bye.